eburugokwa m oche bata ọzọ n'oge igirigi ndụ. Anyị abatago imekwa ka anyị na-eme na mbụ, iwetara unu ofu ihe maọbụ nke ọzọ nke na-eme n'ọnọdụ ezinụlọ ka anyị na-achọ ime ka anyị mara ihe anyị ga-eme maka ya. N'ihi na ọ bụ mmadụ ụfọdụ, ndị ụfọdụ na-ezibatara m ozi si adaeze kwuo maka nke a, adaeze kwuo maka nke a. Akwekwa m ụnụ nkwa na ihe ọbụla unu si m kwuo na m ga-atụle, ewepụta ya atụle ya wee mee ka ọ na-aga aga n'ezinụlọ anyị dị iche iche. Ana m asị ka ị na-ege igirigi ndụ ga na-awụkwasị gị site n'eluigwe, igirigi nke ga-eme ka ị mara ihe ọma na ihe ọjọọ, igirigi nke ga-emekwa ka obi ruo oge ala oge niile anyị kwuru okwu nke anyị na-ekwu iji wee mee ka ezinụlọ na-adị mma. Igirigi mmụọ nsọ Chineke ga-aba gị n'obi, mee ka ị na-atụgharị uche na ihe niile nke anyị na-ewetara gị, ka ọ ghara ịhụ na ihe anyị na-ekwu bụ n'efu, kama ka ọ bụrụ ihe nke na-agba mgbọrọgwụ na ezinụlọ dị iche iche. Ka ahụ bụ obiọma nke m na-enweta oge niile mgbe m na-anụta na ihe anyị na-eme na-adị unu mma na ezinụlọ ụfọdụ ọ na-aga n'iru. N'ụbọchị taa, aga m ewetakwara unu okwu ọzọ nke gbara ọkpụrụkpụ ka anyị ga-ele anya n'ime ya n'ezinụlọ n'ụbọchị taa. Okwu nke anyị ga-ekwu okwu ya n'ụbọchị taa bụ nwoke ito nwunye ya, maọbụ nwaanyị ito di ya, maọbụ nne na nna ito ụmụ ha mgbe ha metara ihe dị mma. Nwoke ito nwunye ya, maọbụ nwaanyị ito di ya, maọbụ ma nwoke ma nwaanyị ito ụmụ ha mgbe ha metere ihe dị mma. Nke ọ bụ ihe dị mma ime eme maọbụ ihe na-adịghị mma omume. Anyị ga-ele anya mara uru dị n'ime ya, mara ọghọm dị n'ime ya, mara ihe mere ụfọdụ anaghị eto nwunye ha, mara ihe mere ụfọdụ ji etokwanụ nwunye ha, mara ma o nwere mbọ ihe ndị a na-agba ime ka ezinụlọ dị mma maọbụ mebie emebie. Ka aha ka anyị ga-ele anya n'ụbọchị taa. Ọ bụ oge igirigi ka anyị nọ n'ime ya. Ọ dị mma, anyị abatagokwa ọzọ n'ezinụlọ anyị dị iche iche. Achọ m ka onye ọbụla kwuo nke bụ eziokwu, tụmadụ ụmụ nwaanyị ibe m. Achọ m ka anyị bụ ụzọ ka unu gwa m ihe ma ihe m na-ekwu ugbu a bụ nke na-eme eme maọbụ nke na-adịghị eme eme. N'ezinụlọ, ọ na-ara nwoke ahụ isi nwaanyị na-eme ọfụma. Oge ụfọdụ ụmụ nwaanyị na-agba mbọ n'ịkpata ego, gbaa mbọ ime ka udo dị, gbaa mbọ ime ka di nweta ihe o kwesịrị inweta site n'ekpere, gbaa mbọ site n'ilekọta ụmụaka. Ndị ụfọdụ na-eje ahịa zụọ nwa ụzọ isi ụtụtụ jee. Ụmụ nwaanyị ụfọdụ na-ata afụ, ha gbachaa mbọ niile a lọta n'ụlọ sie nri, mee ka ihe dị mgbe o kwesịrị ịdị, mee ka ụlọ dị ọcha, mee ka gbaa mbọ dị iche iche. Mana ị ga-ahụ ọ bụ na ihe ndị ahụ adịghị nwoke mma. Kedu ihe bụ na nwaanyị ga na-agba mbọ maọbụ na-emeta ọfụma, di ya ga-eme ofu ụbọchị ọsị nne ihe ị na-eme dị mma, mana ọ ga-achọ ka ị na-eme na-aga n'ihu. Ọ dịkwa ya mma. Oge ụfọdụ ọ na-azụ ka ị ga-anụ ya gwa ndị enyi ya nwaanyị m dị mma, nwaanyị m na-eme otu a, nwaanyị m na-akpa ezigbo agwa n'ezinụlọ. Mana nwoke ahụ gị nwawo nwoke, mepee ọnụ gị gwa ya nwunye gị a na-eme eme. Ka hụrụ ihe na-ebute ajụjụ n'ezinụlọ. Biko ụmụ nwoke, achọrọ m ịjụ unu ọkpacha anya na-eme nke a ka ihe bụ ebumnobi unu. Nke a mere ka m jee jụọ ụfọdụ ụmụ nwoke ajụjụ tupu m apụta ịkọwa ya bụ isiokwu. O nwere ndị nke gwara m sị ofu ihe na-eme ha ji na-ejide onwe ha aka, ha anaghị agwa nwaanyị na ọ na-emete ya ọbụnadị oge ọ na-emete ọfụma. Ofu ihe na-eme ha bụ na ọ bụrụ na agwaba nwaanyị ahụ, isi ebido buwe ya. Mụnwa bụ nwaanyị, isi agwaba ya isi ebuwe anyị n'ụdị dị ọlịa. Onye a na-agwa si jide nke iji, ọ pụtara na nke o ji dị mma. Gịnị ga-ebu ya isi? Ọ ga-eme ka isi buo ya ka ọ hapụzi ya ịbụ onye ọ bụ? Echere m na nke ahụ adịghị mma, iche ụdị echiche ahụ, n'ihi na amaara mgbe ị na-eto onye akịdị ọgwọta ọzọ. Nwaanyị na-emebe ọfụma, nwaanyị na-agba mbọ, nwaanyị na-erube isi, nwaanyị na-elekọta ụmụaka, nwaanyị ọ ga-abụ isi ya nọdụ ebe ọnọdụ, isi ya mee nke ome, ọ chọọ udo ezinụlọ oge niile. Ị gaghị asị ya na ihe ị na-eme dị mma. N'ezi ka ọ ga na-anụtazi ya. Achọrọ nke mara na nwaanyị a mgbe ụfọdụ, n'ihi na enwe nwaanyị ibe m jụkwara ajụjụ sị ka ị na-esi ka ọ na-esi adị gị n'obi, n'ihi na a maara na nwaanyị a na-emebe ọfụma n'ezinụlọ. Ọ sị nwanne m na ọ gwụrụ ike, n'ihi na ọ na-atụ ya n'anya na ya pụọ n'ezi, asị ọ bụ na di ya na-eji ama atụtụ, na ya mechara jụọ di ya sị ka ihe ji eji ma ama atụtụ n'ezi, mana imebeghị gịnị, o sibeghị n'ọnụ pụta.
ọ bụrụ na ọ nụtụgo atụtụ ahụ ndị mmadụ na-agbara ya mgbe ụfọdụ na ya na-anọ ya echewesị ihe a ya na-emede chere na ọ bụ ezi ihe ka ya na-emetakwa ọfụma, obi ọ dịkwa nwoke a mma ka aha bụrụ ofu nya. Ọ dị mma ka nwaanyị na-eme ka ị na-agwa ya si ihe ọ na-eme dị mma, ọ ga-eme ka ọ mee gịnị, ọ na-eme ọfụma na-agakwa n'iru, ka ọ na-amụtakwa ihe ọma dị iche iche n'ezi ya n'ezinụlọ. Ọ ga-eme ka obi sie ya ike, ọ ma na ihe ọ na-eme dị mma, ọ na-aga n'ihi na ọ bụ onye asị jide nke o ji, ọ ma na nke o ji dị mma. Ma isi mmadụ ka o ji enwe ihe ikwuru maka ya, ochie na nke o mere ma o mete ya, ọ hapụzi ihe niile tupu ịma ihe na ụmụ ike o mewe nke na-asị gị ya mee nke na-adịghị mma. Ka ha bụrụ ofu ihe ụmụ nwoke kwuru nke bụ ihe na-eme ka ha ghara ị na-ekwupụta na ọ na-eme ka nwaanyị buo ha isi na-ebu nwaanyị. Mana ana m asị na nke ahụ adịchaghị otu a, n'ihi na abụ nwaanyị o, ọ naghị eme ka isi buo ụmụ nwaanyị. Ọzọkwa ụmụ nwoke kwuru, o nwere nwoke nke si m na ihe na-eme ya bụ ihere na-adịbe eme ya, ihere na-adị eme ya, ị na-ekwu ihe niile ahụ ịgwa nwunye ya na ọ dị mma ma ọ na ọ na-emeta ọfụma ma ọ na ọmaka ma ọ na ihere na-eme gị, ihere na-eme gị ịgwa nwaanyị gị na ọ dị mma. Ihe na ọ na-emekwa gị mgbe ị na-akpọ ya atụba ime ụnụ a na-amụ ihe niile ụnụ na-amụ, ka ezi ihe na-eme gị ihe nwaanyị ịma mgbe ọ na-agba ọtọ, ịma mgbe ọ bụrụ iji ọnụ gị kwupụta ihe ga-eme ka obi dị ya mma. Isi na ihere na-eme gị, nwanne m nwoke, ka ahụ edochama anya, ụdị ihere ahụ dị mma ka eme gịnị, dọkapụ ya n'anya gị. Asọgide eze anya, ewere nkata kpuru gwa ya okwu. Ihe dị ka nwunye gị ahụ, kpuru nkata n'ihu, chọọ ihe ị ga-eji kpuchie onwe gị, gwa ya na ọ dị mma, gwa ya na ọ na-agbalị n'ilekọta ezinụlọ, gwa ya na ọ na-agbalị n'ịzụ ụmụ gị ọfụma, gwa ya na ihe ọ na-eme dị mma, na ụlọ gị na-adị ọcha, na ọ bụ aka ọrụ ya. Gwa ya na ụzọ ụtụtụ ọ na-ama ji mee ka ezinụlọ nne dịrị, na ihe ahụ bụ ihe mbọ ka ọ na-agba, mee ka obi dị ya mma. Eme na ihere, wepụ ihere abụọ aka ọrụ ekwesị, dọkapụ ya, ewughị onye ihere. Ị na-eme ihere ọgụ gị tụrụ ime bọmbọị n'ime ada, ka ezi ihe na-eme gị ihere. Biko ekwukwala okwu ihere ahụ ọzọ n'uche obi m, ka ahụ wa aghụghọ, wepụ gị ya, nwee ihe dị ka ihere. Ka ahụ abụrụ onye nke a sị na ọ bụ ihere bụ ihe na-eme ya. Onye nke ọzọ asịkwa m na ihe na-eme ya bụ ọ bụghị ya nwasịrị m, mana m onwe m chọpụtara na ụmụ nwoke ụfọdụ ihe na-eme ha bụ okomoko, ebuli onwe ha elu, na-ebuli onwe gị elu. Inwe ike ịpụ n'ezi bulie onwe gị elu, asị m ibuli onwe gị elu adịghị mma, n'ihi na otu isi buru onwe gị ka a ga-esi wee were gị. Mana n'ezinụlọ gị na-ebulikwara na onye elu, nwunye gị, ọma gị, ọma ga-akpa gị ha, ọma ma ị jọrọ njọ, ọma ma ị mara mma, ọma ma okwu ọrụrụ gị tupu ọ lụọ gị, ọma ma ị nwere ego tupu ọ lụọ gị. Ihe niile doro ya anya ka ihe na-ebuliziri onwe gị elu. Nwaanyị mejọọ, ọ bụrụ mgbe ahụ ka a ga-eji baa mba, otu obi ahụ ị na-afụrụ mgbe o mere ihe ọjọọ ji baa mba. Nwanne m, iji n'obi ahụ fụrụkwa obi mgbe o metara ọfụma, si ya nne ịgbalịala n'ụbọchị taa, ihe ị mere taa atọgbugo. Ebe ị na-enwekwa ikikere nwee obi ị ga-eji baara ya mba mgbe ọ na-eme ihe ọjọọ. Ụfọdụ ga-ebido, ụmụ nwoke ụfọdụ akpawa nne na nna nwaanyị a na fon, nwa gị nwaanyị ịkpọnyere m, lekwa otu ọ dị ma ọ bụ nke ọzọ. Nwanne m, obi ahụ ị na-enwe ji kpọwa ụmụnne ya, kpọwa nne ya, kpọwa nna ya, gwawa ya ihe ọjọọ o mere, ị ga-ejikwa obi ahụ sị ha biko nwa unu kpọnyere m otu a ka ọ dị, ọ na-agba mbọ, ọ na-eleta m ọfụma, ọ na-eleta ezinụlọ m, ọ bụ ọmụ ka unu kpọnyere m, ka m bịara kwụọ ụgwọ na ezinụlọ unu kpọrọ nwaanyị, ihe ọma ka unu mere. Eche m na nwaanyị ọbụla a na-agwa ụdịrị okwu a, obi ga na-adị ya mma oge niile, n'ihi na ụmụ nwaanyị ihe anyị na-anụta na ntị bụ ihe na-akpali mmụọ anyị, n'ebe nwoke bụ ihe ọ na-ahụ n'anya bụ ihe na-akpali mmụọ ya. Eji m aka na okwu ka m ji nne ha nna, ọ bụrụ na anyị bịaghachi anyị gaa n'elu. Echefukwala na ị ga na-akwado ọnọdụ a ka anyị ji ewetara unu oge igirigi na ndụmọdụ. Anyị ga-abịaghachi. Ọ dị mma, eji m aka na egwu ahụ ịyọrịrị ya ayọrị ka aha bụrụ ya. Dịka anyị na-ekwu, ọ bụrụ na ugbu a ka ị na-esonyere anyị na-ekwu okwu maka ito nwaanyị n'ezinụlọ. Anyị ga-ekwukwa maka ito nwoke n'ezinụlọ, nwaanyị ito di ya ma o meta ọfụma. Kwuokwa okwu maka nne na nna ime ka ụmụ ha mara na ihe ha na-eme dị mma mgbe ha na-eme ihe dị mma. Ka aha bụrụ ya. Ka nọ n'okwu nwoke na-eto nwunye, ka nwoke ga-eji mee ka nwaanyị mara na ya dị mkpa n'ezinụlọ, ka nwaanyị mara ka ihe ọ na-eme dị mma. Ofu n'ime ya bụ gịnị?
mgbe ọbụla ị hụrụ na nwaanyị ahụ emetago ọfụma, too ya, gwa ya sị nne, ahụrụ m gị n'anya, ọ ga-abụ maka gị o, otu a ka ihe a gara ịdị maọbụ otu a ka ihe ọzọ. Ndụ m agbanweela kemgbe ị batara n'ime m. Ị na-akpa agwa dịka nwaanyị azụrụ azụ, ndị enyi nwere gị zụrụ gị azụ. Ụmụ okwu ụfọdụ ị ga-agwa nwaanyị, ọ bụgodu na ọ na-eme ihe ọjọọ, ịtụbicha ya, nwaanyị ibe m a ọgba aka bido mewe ihe niile ahụ ị na-etubi ya, n'ihi na ahụ ị na-etu nkịta gị ka ọ ga-eme gịnị ka ọ ga-aza. Ọ bụ oge niile kwamgbe kwamgbe mba mba, mgbe ụlọ na-adịghị ọcha ka ị ga-ahụta, mana mgbe ọ dị ọcha ịhụ nke ahụ ikwu okwu ya. Mgbe ụmụaka mere ihe na-adịghị mma ka ị ga-aba mba, mgbe ha na-emeta ọfụma ikwu okwu ya, ọ naghị adị mma. Ọ na-eme ka ya ka ndị ọcha ji ebi ndụ ụfọdụ, anyị asị na ihe a na-eme anyị na-eṅomi ha karịa anyị nwa bụ ndị Afrịka. Ya mere gịnị, nwaanyị meta ihe ọma, biko tooro m ya mgbe ọ na-eme. Otu ọzọ ị ga-esikwa wee mee ka obi dị nwaanyị mma n'ezinụlọ, ime ka ihe ọ na-eme dị ya mma. Ọ bụrụ nwaanyị dị ụtọ, ọkwa akwa dị mma yiri, esi nne, ka ezi mgbe ị kwara nka akwa amaka, gwa ya na ihe oyi dị mma, ka ọ ga-abụ mgbe nke oyikwa na-adịghị mma, ịgwa ya sị bebi alaike m ihe ahụ, gbanwee akwa, ọ dịrọ mma. Ịhụ na ọ ga-ejikwa obiọma mara na ọ bụ n'ala ala obi gị ka ọ si pụta. Ụmụ nwoke ụfọdụ mgbe nwaanyị yiri akwa, n'ihi na ha anaghị asị ka adị mma ma ọ bụ ọ dịghị mma, nwaanyị ahụ anaghị ama oyiri ihe na-adịghị mma pụọ n'ezi. Oge ụfọdụ oyirikwana n'ihi na ị naghị asị ya mgbe ka oyi dị mma. Mgbe ọbụla o yiri nke o chere n'obi ya na ọ dị mma, isi ya na ọ dị mma, chee na uche gị adịghị ya, ma ọ na ị na-eme ka mmadụ ghara ile ya anya n'ezi, esi nke a dị mma, yipụ ihe a ka ihe iji yiri akwa. Mgbe oyi ke dị mma, ịgwa ya ke ka ọ ga-eji marazie na nke a na o si n'ala ala obi gị pụta. Ọzọ, nwaanyị nwere ike jee mechie isi ya bata, onye ya na ya bi n'ime ụlọ agaghị asị nne isi mere dị mma. Ụbọchị o meziri nke ị na-achọghị, esi nne, isi a gị na ya dị ka mgbe eke, biko bepụ ihe a n'iru m. Nwaanyị a ga-eji spid jee tọpụ ya bụ isi n'ihi gị na di ya ekwuola okwu. Mana ọ bụrụ na ihe na-ahụta ya mgbe ọbụla bụ nke na-adị mma nke na-adịghị mma, ọ ga-ama mgbe o metara ọfụma, ka m gwakwa gị, ọ ga-ama mgbe o metara ọfụma. Ya mere chọpụta na ihe a niile na-ebute nsogbu n'ezinụlọ. Otu ọbụla o si gbaa mbọ dị mma, mee isi ya maọbụ kwa akwa maọbụ mee dị ụtọ n'anya, mee ka ọ mara, n'ihi na achọrọ m ịgwa gị, o nweghị nwaanyị jọrọ, nwaanyị niile otu ichere na o si jọọ njọ maọbụ ichere na o nwerere onye ọzọ ihe ahụ dị mma n'anya, iche na nke idewere n'ime ụlọ ị gaghị edozi ya ọfụma maọbụ gwa ya okwu dị mma maọbụ gịnị. Achọrọ m ịgwa gị na anyị nwa bụ ụmụ nwaanyị, ihe anyị nọrọ na ntị, ọsọkwa gị na-agwa anyị ụgha ụgha, na-atụ asị, na-asị anyị dị mma, anyị nwere nke ọka ahụ ka anyị na-anụ, ụka nke na-ewuli anyị, mee ka gịnị anyị dapụ. Ị ga-achọ ịgwa nwaanyị gị ọ pụọ n'ezi mmadụ gwa ya nna ịdị mma, ya elewe onwe ya, so adị m mma otu a, nna imi gị atụrụ ogologo, olee onwe ya si ime onwe onye na-ahụ ya tupu ị mara ihe na-emenụ. Tụmadị ụmụ ruru ụmụaka, ụmụ okorobịa, ị nwere ike isi nwaanyị na idobere nke a n'ụlọ, idobere ji, idobere ede, ị na-agba mbọ, onwe moto m na-azụrụ gị, onwe akwa m na-anaghị azụrụ gị, o nwere nne ị chọrọ n'ụlọ anyị na-anaghị eri, ka ihe wụ mkpa gị iji gakwuru ọ bụrụ nwatakịrị a wụ onye gị na ya na-eso, ime bọọla ma ime na nke ime na nke ọzọ. Mgbe ụfọdụ enweghị ha ma ume eme nwanne m nwoke, ihe anyị na-agwa onwe anyị n'oge igirigi ndụ bụ eziokwu, n'ihi na eziokwu bụ ndụ. Ka anyị wepụka n'aka enwe n'ofe tupu ọwa aka mmadụ. Gịnị ka anyị na-ekwu okwu ya? Oge ụfọdụ ọ bụ ihe ụmụ oruru ụmụaka gwara nwaanyị gị, nwaanyị debere n'ụlọ, ọ mụọrọ gị ụmụ ole na ole, ọ tụghị n'anya na nwaanyị a pụrụ n'iro, ọ kazizie njọ na onye ya na ya so bụ nwa ị ga-ewere ụtarị pịakasịa ya, ọ bụrụ onye nwunye gị na-eso. Kedu ihe kpatara ya? Kedu ihe bụ ihe ahụ ị na-anaghị eme ka onye ahụ mere? Nwanne m, ihe si n'ọnụ, ndị ụfọdụ si na ọnụ ihe nwatakịrị nwoke a gwara ya ka ị na-anaghị agwa ya n'ụlọ. Ọ mara o na amara mma, ọ mara o na ihe a nne otu a staịlụ isi ma amaka, ọ mara o asị ya nne, ụmụ ruru ihe ndị a na-eme ka ezinụlọ ọgba aghara bata n'ime ya. Elelekwala ya anya, n'ihi na ihe ilelere anya nwere ike ịbụ ya ihe ga-ebute nkewa n'ezinụlọ. Ka aha abụrụ ya, ka anyị kwuokwa n'okwu maka ụmụ nwaanyị n'ebe di ha nọ. Oge ụfọdụ nwoke ga-agba mbọ gaa ọrụ, bute ego, lekọta gị,
ụmụ nwoke ụfọdụ a na-achọ ka nwaanyị rụọ ọnụ, ihe a chọrọ oriakụ bụrụ m oriakụ, ịdọrọ na-eri a na-ebute na-eri, ụgbọala nke dị ụtọ apụta azụta. Enwebe ofu ụbọchị ịnụkọtara isi di gị kpọte ya n'ime abalị si nna ihe m kpọtekwara gị na owe ọgọdọ ka m bịara arịọ gị ugbu a, ha chọrọ ka ị mara na ịdị mkpa n'ezinụlọ a. Ewezụga gị ama m otu ndụ m gara ịdị, ewezụga gị onwe ike ugbu a ka isi achago m awa ebe m na-epiagharị ama otu m ga-esi chọta di. Mee ka nwoke a mara na ihe o mere bịa lụrụ gị dị mkpa, na ọ dị gị ezi mkpa. Mee ka ọ mara na mbụ ọ na-agba ụtụtụ ehihie na-awagharị obute obulata ị na-eri na-azụ oriakụ na odozi akụ. Mee ka ọ mara na ihe ọ na-eme dị gị gịnị ezi mma, na ọ dị ezinụlọ gị ezi mma. Oge ụfọdụ ị nwere ike jee gota ihe, gota gift, onyinye, fụchie ya ọfụma, dee love letter otu obi dị gị, tinye n'ime ya, were flawa kpuchikọta ya, mee gịnị, dobe ya n'azụ gị. Ndị ọcha na-eme ya eme, idobe ya n'azụ. Guess what okwana ihe ọzọ ejiri igbu anyị asị gịnị ọka isi mba nke ọzọ si mba ọ na-atụ anya na o nwere ihe dị oke mkpa, iwepụta onyinye ị chọrọ inye ezi di m. Ana m ekele gị, nke a bụ ihe si n'ala ala obi m pụta. Ọ bụ eziokwu ọ bụ na ego ị kpatara ka m sikwa zụọ nke ahụ, mana ọ iji gwa gị na obi dị m mma otu isi ele mụ na ezinụlọ m. Anyị pụọ ndị mmadụ a na-ele anyị sị achọrọ m ịgwa gị na ịdị m mkpa, achọrọ m ịgwa gị na ana m ekpere gị ekpere oge niile si ka Chineke na-agọzi gị na-aga, kwee ka nwoke ahụ mara na ya dị mkpa n'ezinụlọ. Ọ bụghị ya garacha abata gị nwa bụrụ rie, ịnọtọkwa ịkọ ya ọnụ, ịnọtọ isi ya ede gịnị ka ịdị mma ya. Inye ohere 1 minute onye ọzọ bata ịmara uru ọ bara. Ị ga-agwakwana ya na ọ dị mma. Ka m gwa gị, ụmụ ruru ụmụaka anọ n'ezi, kpara ya aka, rịọ ya aka n'isi, naanị na ya chọrọ ha obere ego, rịọ ya aka n'isi si na ihe na-eme dị mkpa, kpọọ ya text message, send email, mee nke ọzọ, mee nke akpọpụ ya ụtụtụ, akpọpụ ya ihe, kpọpụ ya abalị, tupu ịma ihe na-eme obi ya apụọla ebe ị nọ. Nwere ike mgbe ahụ gbagharịwazi ebe niile, di gị anapụla gị, di gị anapụla gị, di gị. Obere ihe ka nwatakịrị nọ n'ezi mere nanaga onye gị na ya bi n'ime ụlọ. Ịmakwa na nke dị otu a na-eme m, ọ na-emecha nwanne m. Anyị nwere mbọ nke anyị ga-agba n'ezinụlọ iji mee ka ezinụlọ anyị kwụdesi ike, ma nwaanyị ma nwoke nwere mbọ ọ ga-agba. Ọ bụ ofu onye na-eme onye nke ọzọ anọrọ, mba. Ọ bụ na anyị abụọ tụkọta aka dịka di na nwunye na-eme ihe otu o kwesịrị, udo na ọṅụ adị. Nwoke abụọ n'ezi ga-achọtakwa n'ego a, o ji obiọma ya niile na-achọ ya, mara na ndị ya kwa achọ ya na ihe niile a na-aga ọfụma. Anyị bata, anyị agakwa n'iru na-ekwu ma kwukwu okwu maka ụmụaka na ezinụlọ, n'ihi na nke a gbasakwara ụmụaka anyị mụrụ amụ na ezinụlọ. Ọ dị mma, ama m na ana m emeta unu mma n'oge agba nke igirigi a, n'oge ndụmọdụ. Dịka anyị kwuru tupu anyị jee gbarịa ya bụ egwu, dịka ihe ụfọdụ na-eme ka nwoke gbapụga n'iro maọbụ nwaanyị gbapụ. Ọ bụghịkwa na nna asị na ihe a dị mma na nwaanyị n'ihi na di gị eto gị na ihe na-eme ịgbapụ n'iro. Ọ bụkwa ihe jọrọ njọ, ọ bụ ihe jọgburu udele na njọ. Ọ bụrụ nwoke ọ gbapụ n'iro n'ihi na nwaanyị ya eme ka ọ mara, ọ jọkwara njọ. Marakwa na ị ga-enwe ike isi na nke a bụrụ ọrịa maọbụ bute ihe ọghọm dị iche iche ga-eme ka ezinụlọ gbasaa. N'ime ihe niile, akwụkwọ nsọ akwadoghị ndụ dị otu a, mana ihe dị otu a bụ ururu ihe ụfọdụ na-eme ka mmadụ ga-akpacha anya ụkwụ apụọ ya ama. Ka ha bụrụ ya, ụmụaka anyị mụkwara nọ n'ụlọ. Ọ bụ eziokwu na ụmụaka ugbu a na-atazi ntị ha ata. Ụmụaka na-eme isi ike, na-akpa agwa ụfọdụ nke gị nwa bụ nne na nna ga-ele onwe gị sị ọ bụkwa mmụ nwa nke ọ bụkwa ụbara. Mgbe ụfọdụ di gị nwere ike ya ajọ ya sị gị ada gị nwaanyị a, ọ hapụzi ada ya wụrụ ada gị nwaanyị, dị ọkpara gị a. Mana ụmụaka ahụ ichefuo na nwere mgbe ụmụaka ahụ na-emebe ọfụma, ka ị na-aba mba mgbe ha na-emejọ emejọ. Biko gakwa n'iru na-agwa ha na ihe ha na-emete dị mma mgbe ha na-eme ọfụma. Ha mejọ, ịgwa ha na ihe ha na-eme adịghị mma. Ha metakwa ọfụma, ịgwa ha mere gaa n'iru na ihe dị otu a dị mma, na otu a ka ha kwesịrị na-esi akpa agwa, na otu ihe ha kwesịrị na-eme ọ na-adịrị ha mma n'ezinụlọ.
ka aha abụrụ ya gị nwa bụkwa na ụmụaka dịka m onwe m njikecha na-apụ ụmụ m gasị mọmi ịtọkazi n'ụbọchị taa isi ga-amaka gị. Ụmụaka nwekwara ihe a ga-eji otu a ga-esi na-eme ka nne na nna obi dị ha mma. Nne gị dị ụtọ gwa ya, nna gị dị ụtọ gwa ya. Nne gị kwọrọ gị ụgwọ akwụkwọ maọbụ nna gị kwọrọ gị ụgwọ akwụkwọ, gbaa mbọ si ya na mbọ ha na-agba na ọ dị mma. Enwere ọyị m nwaanyị atago afụ, di ya aka esichaghị ike, ọ na-agba mbọ na-azụ nwa ya nwoke. Nwa ya nwoke ahụ ugbu a ọ chọrọ ịba mahadum, mana nwaanyị a bụ nwaanyị na-akwa akwa, ọ na-eji ịkwa akwa na-azụ ezinụlọ. Ụmụ ụbọchị atụpụsịrị ibu ha n'ezi, tụpụsị ibu ha n'ezi, ebe ọ na-ebe akwa na-ebe, nwa ya nwoke akpọọ ya si ya mama ka ngwa gị. Nwa ahụ makwa na akwụkwọ rinne. Mama ya gwakwara na ya na enweghị ebe ị chọrọ ịgaru, nna agaghị eme ka ị garuo, m ga-agba mbọ hụ na ị ga-agaru ebe ahụ. Nwa ahụ ghọtara nke ahụ. Mgbe a na-atụsị ibu ha ezi nne ya na ebe ọ nọ na-ebe akwa, ọ gakwuru ya sị mama ka ngwa gị, ihe a wụ nwa mgbe nta, jisie ike na ihe ị na-eme. N'oge na-adịghị anya nwa gị na-ahụ, nwa na-ekwu ihe a dị afọ 15. N'oge na-adịghị anya nwa gị na-ahụ, n'oge na-adịghị anya aga m arụ ụlọ, aga m ya agba moto, ahụ ya na-ata, ị gaghị ata ya ọzọ. Ọ na-akasị nne ya obi. Nne ya bịa na-akọrọ m sị lekwa ihe nwa ya na-agwa ya, na ụdịrị okwu a ka nwa ya na-agwa ya oge niile. Ya chetacha ihe niile ya ejije onwe ya aka sị amaara m na ofu ụbọchị ihe niile dị otu a ga-agabiga, ihe ọma niile nwa m na-ekwu ga-abịa na mmezu. Ọ bụrụ na gị nwa bụ ụmụaka na-eme ka nne gị mara na ihe nne gị na nna gị mara na ihe ha na-eme n'ezinụlọ dị gị mma, akwa ekeresimesi ha goro gị dị mma, o wee goro gị eburu ya tụpụga nke ọ dị mma, ụmụaka ibe m na-eyi nke ọzọ maọbụ nke ọzọ. Mee ka ha ghọta na mbọ ha na-agba n'ezinụlọ dị mma. Nke a ga-eme ka ezinụlọ nọkọ ọnụ, udo achịa, obiọma adịkwa na-ada eze, n'ihi na ọ ga-adị m mma na ọ bụ n'ala Igbo anyị, ụmụ Igbo niile, ezinụlọ Igbo niile abụrụ ezinụlọ eji amatụ, abụrụ ezinụlọ eji amatụ ihe ọma, ọ bụghị atụ ihe ọjọọ. Ebe a ka anyị ga-esi dọbiri ya n'ụbọchị taa. Echefukwala na ị kwesịrị ị na-eme gịnị, akwado anyị. Nke ahụ bụ otu anyị ga-esi wee dọbiri ya n'ụbọchị taa n'oge Igirig. Aha m bụ Adaeze. Chere na anyị oge ugbu a n'oge na-abịa abịa anyị ga-ezitakwara na agba ọzọ ka ị ga-emekwa ka udo na-adị n'ezinụlọ. Ka Chineke were igirigi ya wụkwasị gị dịka ị na-eme ọlụ Chineke nke a na-ezitara gị ka ị na-alụ n'ezinụlọ. Ka Chineke were igirigi ya wụkwasị ezinụlọ gị. Onye nwe anyị gọzie gị. Ka emesịa.